Hello and welcome to the program Issues on ABS Radio and Television. I am Eze Owuchi. The culture of Igbo in diaspora has raised a lot of dust among Igbo, both at home and in diaspora, and by extension the host communities of Igbo in diaspora. Some say it is a social and political title, not a royal title, comparing themselves to the king of the host community or their homeland, which means it's not the same as the Eze in any part of Igbo land. While some say that Igbo should have a king, in other words, a representative wherever they are. On this news program today, we shall discuss the culture of Eze Igbo in diaspora, its disadvantages and advantages, if there is any. Is it right to have Eze Igbo elsewhere, or still be called Eze Igbo? Or why not leader or head of Igbo wherever they are? And so today we shall brainstorm and maybe find solutions to these issues. And we have in the studio Ichie Okekogene, Vice President of Haneze Igbo worldwide. Designer second non ABS. Can you be done ejo kedu onye bụ eze? Kedu ihe bụ elu mmadụ eze? Bụ ichi eze. Omenala Igbo n'obodo isi obodo na-echi mmadụ eze, obodo chie gị eze. Akwụkwọ iwu na-egbu eze because eweta eze ya na local government. Local government dị aka na ya ihe mere owuji to state ewere certificate. Onye ọla mbụ eze nye anyị Igbo o ji certificate na na-akwado. Process na usoro ya ọgwụchago abịazi ya Emebe ihe m kwuru na ndị obodo ga-ahọpụta onye ahụ, and ofu eze ka a na-enwe ndị egbu eze na-abụ na ofu obodo. Ebe ị na-aga agụmenyere gị aka na emeka ahụ mgbe ga-enye aka ịchọrọ ịma ma eze ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ ọgwụ ofu. Anyị ka na-abịa ebe ka bido anyị ji nwanyị arịpụta. Ọ dị mma ekwugo n'obodo na-ewepụta onye ga-abụ eze, o wee bịa chie ya n'usoro eji echi. Kedu onye a na-ewepụta? Kedu onye ọ bụ? Kedu ọrụ na-ewepụta mmadụ ka onye ọ ma n'aka ka obodo asị na Igbo otu mana Igbo na-asụ n'onu. O nwere ndị ọrụ ọdịnala be n'ezinụlọ ahụ ka a ga-esi na-ewepụta eze. Nwee ndị na-eme rotation ruole ndị a. Nwee ndị na-abụ oge ruo onye chọrọ ọrụ tie akwụkwọ nso atụrụ federation. Na-emezizie onye nwunye nnu ka a ga-ewetara mgbe onye certificate. Ọ dị mma. Anyị nọ issues tata anyị na-ekwu maka ịbụ eze ndị Igbo n'obodo ọzọ, the culture of eze ndị Igbo in diaspora. Anyị wee na-achịkọta onye bụ eze, onye a ga-eji eze na ihe a ga-eji wee chie ya eze. Ọ dị mma ịbụ eze ndị Igbo n'obodo ndị ọzọ. Kedu mgbe o bidoro? Ya ịma ndị bụ ndị njem riba bidoro njem mana ihe a na-eme ofu Igbo Igbo sọsọ mana eri ha bi nwebezi eze ndị Igbo n'ebe Septemba eze Lagos deme inaugurate ndị eze ndị Igbo na Southwest head office na Lagos.
n'asụsụ Igbo na-akọwa Igbo na omenala Igbo. Ndị ọha na eze pụrụ etu o si ese okwu bụ conflict nsogbu ọ ga-ebute ha na ndị eze ndị Igbo na ndị nke na-ekọrịta were mee iwu abaga na-azụ onye ndu ndị Igbo. Adịbe anyị nọ na-azụ onye ndu n'eziokwu ife ọ bụ na ha bụ ambassador of Igbo culture in diaspora, because enwere m ike baa mbọ ya na nka anyị nwere ike mgbe Lagos zọta eze ndị Igbo na Lagos o nwere ike amahụ na-eme mba of the cabinet ma ọ bụrụ na ọ chọzi ka ọ kwara n'oge o nwere ike si kpọbata onye a na cabinet but not na o nwere ihe a ga-anọkọta n'obodo anyị nwere eziokwu nwere ebe otu Igbo na-azọba ahụhụ otu Igbo na-azọba mana onye rure na mba tupu ụbọchị a ga-enye ọnụ ikike ọmụmụ dịka esi gụpụtara ya na ọ bụrụ ụfọdụ si n'ọdị political, ụfọdụ si n'ọ social title. O nwere ihe ndị mmadụ amara o gosiri okwu agụ na eze ọdịcha abụọ mma mana ile anya ịfụ na ndị be anyị ebe ọ na ha nọrọzie ka ọ bụ nna anyị asị na abụrụ enweghị usoro omenala na nke ha na-egomiri so ka e wee na-eme ka ụmụaka be anyị na ndị be anyị dị ebe a evujuru akụ ọkwa ka ha na-emekwa ebe yiri ebe anyị na-eme ebe a ma ụmụaka anyị na-eji akwụkwọ ha bụ ere esi n'ihu obodo mana ọ bụ n'ime ya ọ bụrụ na ọ na Fulani ka a nọ n'ime ọ bụ ndị a na-eji mkpọ adara onye akụziri wee paramụta nke ahụ che na omume ndị be anyị so ihe eji na-eme ya ndị ebe ọnya ndị Igbo ha na-eme ga-abụ egwu a ga-eme mba a ga-echi ọzọ ndị chi ọzọ ga-anọrọ ebube Igbo bụkwanụ omenala anyị. Ebe ka a ga-anọchi ọzọ a ga-anata n'ọnọchi ọzọ wee jere ebe ahụ na Amerịka mbọsị a na November 22, October 22 ejere m nọnyere ndị ichie Kristi so ichie ọzọ bụ ịbịazi ebe ahụ ọ na-eme nzukọ ndị ichie ile ebe anya ejiwa ndị ichie si ekebe keche eke ọ na-adị ebube ha na-emekwa ya because ụfọdụ n'ime ha anọgo 20 years ebe ahụ ụfọdụ enwe mmụọ nnata ụlọrọ ahụ ụfọdụ ka amụtachago ụmụnwa na nwunye rụzie onye ebe ahụ so nke ime ọ ga-eme ọsọ anaghị enwechi ebe otu a ha ga-egosi akwa nke eziokwu ụmụaka be anyị ndị Igbo nọ n'ụzọ ejirarụkwa Amerịka ebe ndị ọzọ ma ha mụwa omenala anyị na-eme karịa ya karịa ndị nọ n'arụkwa ụmụaka eji m asa USA nata na Nọvemba ifu egwu nwaanyị gba ifu egwu ụmụaka gbara ifu ihe omenala anyị etinye rekọdụ isi ụfọdụ ndị na-adasụ Igbo onye ha na-eme ya ọfụma so n'onye ọka nke a sị na 25 years na asụsụ Igbo ga-ana ọ na-anago so ịjọzara ka esi na Igbo na-agbachikwa ihe ga-eme echi so ka a na-amụgosi ụmụaka bara omenala so usoro omenala dịka ha abụzi ụmụaka si Amerịka nata bịa ịnụbi ebe a ahụrakwa na a na-esekwa na wee bunye ya nwefe ndị a niile ọbụnata ije chọọ blackboard debere ihe so ọtụ ụmụ ọgbakọ ndị Igbo ha ndị ihe na ọgbakọ ndị Igbo Amerika na Europe hụ na ndị Igbo na-ewepụta oge kpọrọ nwunye na ụmụaka maka onye na-ejikọ anọghị ugboro n'ahụ ma ọ bụ na-abụ n'ahụ so ha na-echukwa ya echukwa ebe a ka a ga-eyi ibe niile akwesị ebe akwa achibe egwu ihe maka emume ndị Igbo n'ebe a na-eji nnukwu ụmụ akwụkwọ si a na-eme na Canada ma Amerịka
ndị kata agawa bụrụ ebe a so ndị ọcha na-abịa na-enye ọ dị iche n'ihe a na-ahụ ihe ya na-ekwu bụ ị na-akọwa na ndị be a na-ebu ụgwọ omenala Igbo jebe onye nwere ka ọ na-ebu ọkwa ma na ndị ọcha butere anyị nkebe karịa nọ na anyị dowere nke ndị ọcha ga nke anyị ji wee chọrọ elu mana ndị ọcha bịa hụ na anyị nwere ezigbo omenala dị ahụ itinye na-abịa na uru ji abịa kwuo nọọ ịgọ mmụọ ka ọ bụ nọọ peganizm nọọ igbu mmadụ ma eme ha ịma anwansi nnukwu ibe dị n'omenala ga-abụ ndị Igbo oge gaa tinye onyinye anyị so oge ụfọdụ ndị mmadụ asị n'ọgwụ ya ka ọ lekwara ụfọdụ ndị obere okwukwe a na-agbọsi bọtụ a ebe a ụnụ na-akpọ ya ndị nwere pasmaga gabasị so isi anyị mara na mmanwụ ọbụla abụghị nwa ọsọ ịkụ mmadụ ma ọ bụ ime ọnụ ọsọ ya okwute ọtọba kwancha niile ngabasị for instance o nwere mmanwụ ndị ọgwụ tiri ọdịnsịra ihe a na-akpọ edi ọkpara ekwensu mgbede ka o ji eji ụlọ so ọ bụrụ na ị chọrọ ka ihe jiri eji ụlọ agwa ndị ọzọ ga-abịa ụlọ mkpa abịacha ozugbo o tighara isi ma kanopi ma katọn ọ na-amawụzi ihe niile ụsa na-ada ebe niile a na-abịa edi ọkpara ekwensu omenala amaka ibufe ya ndị mba ọzọ amaka bụ ka anyị nabatakwa Chief Ramas Asụsụ aka ji ọfọ ndị Igbo anyị na-anabata gị esi mmiri nọ daalụ dịka anyị si ekwu ka ị wee ghọta ebe anyị jedebe mbụzena nke e nwere akụkọ akọ mgbe nwa na-enwe eze ndị Igbo nọ n'Akure wee jụụ ịsọpụrụ ọba ma Alaafin ma ọgụ ebe a ya onye isi ndị ọchị ebe a wee sị na ya bụ eze ndị Igbo ọ dị ka onye anata ebe a ọ ga-asọpụrụ onye eze ya o nwere ife mmadụ nke bụ eziokwu na ife niile arụnyesime based on na position amụrụ m ọtụtụ oge na ọhaneze almost 20-something years. So, only in Cameroon, we're aware of it. We can't tender apology to that about boards. How can you do it? You never put for it. I'm not in the buy on sale. Or if I cannot have a letter, on record, Babido, Kusasia system. Oh, no, Macamana. Take you see Ọba of a state chairman say traditional council ibu sajin nine will not say or make this like what happened in some places or what do I say apart from anything all the can unverify will have meeting with him and care daughters I'm a Igbo so ndị Igbo emefe Igbo ebe of Kano one time report come to us were sị na ihe si ndị Igbo na Kano ha believe na ha ndị Igbo do not know. He cited a lot of things and during the war ndị Igbo niile na-protect their work. But if only Igbo senior leaders in Igbo na Kano, they power a member of cabinet yet. What is that insult? What is that? And if it's true, sometimes I'm control me like na Lagos State. Why am I not popular of the two most tired to you? Na Lagos State. The what was now not a question of time, only will be our of Lagos. It's insulting. It's insulting. Let me tell you, we must have warned them and advised them. How could they lay the utterances?
Because you are in the mercy of the state government, you know, and that state government did not even give you certificate, but they just recognize it. Because they can't give certificate in Manda. Here in Anambra, in the South, it doesn't happen. But when they will listen to the more than the other, when you see the other, have you had them? It's now, water, however. You would have been just on that on. Sometimes some of them is not right. I think we do kill. In animal's kingdom, no woman. No cycle now, or better, my better. I know the game may have on attack. But good bless woman. Can you not Chief Ramasokoye Asozo? Ezoba Ramasokoye Asozo. And I say, no, Akajofo, you see me. Oh, na, oh, when Bala Eluna for that, when was the room of when was Akajofo na no is joke. Can you hear as always a manoma, number of Mana Igbo na-asụ n'onu mana akwụkwọ na ụlọ ofu enwere obodo enwere eze since n'ụwa ji wee bido since Igbo ji wee bido ndị mbụ na ndị ekele enwere eze agụ enwere eze mbụ eze mbụ na-enye gọọmenti eze na-enye gọọmenti certificate nke a kpọrọ ọfọ ha wee bido ya tupu enweghị ego ka ma colonial masters ma ndị ife niile bịaranụ Igbo enwego eze ọ bụ asụsụ ịma na ụmụaka bịazi nwetazi ego ọgbara ọfụrụ ka mgbe ahụ adọrọ line na ego ọgwụ n'imezifo efe ka ndị aghazi adịlegote ntatapụta a na-asị akwapapa na data manitazụ ọkpọta ekele eze Igbo enwe eze ya ọdata ọwa asụsụ anyị ile anyị n'anya ife ọkwa elekshọn ka aka na gị anaghị emebisi na Lagos ọkwa ile anyị fụ ile enwere eze maka na ife aka ndị Britain fụ mgbopịa Nigeria mgbopịa Nigeria fafụ na ndị Igbo bụ Republican onye ọrụ na nwetara nwantọdụ ọnwa eze na bịa fọm eze na bịa onwere onye na-achọgbu eze ya kwụ ọtọ otu ife ahụ emebigola anyị ihe Igbo nwere eze n'ọbụ anyị ihe dị ewepụta oge na-adụ ụmụnta anyị ndụmọdụ anụ ụfọdụ oge ọkwanụ ndị eze anyị agbatị ya nwata ji ebuo ihe ọ na-agba ego ọgwụ ma ọgwụ ebe ọbụla obu na ego weta ọ bịara anagburu ego gbam buru moto nye eze tụmọta ma omegịnị ọhụrụ mkparị eze na-ekwu ụgwọ na-eme ka o si wee si ya eze na-agbafọ na-eme ka o si si ya ndị anyị nwesụ na-eweta ndị eze obodo echiche n'obodo so na-eweta nnukwu mkparị ya onye ji omekọta ojee na be nwatakịrị nọdụ chiejie ebe ọ na-eje ka ọya onye ego ọ bụ ndị eze anyị so na-eweta nnukwu mkparị n'ala Igbo eze ọbabalukwu ebe a dịka anyị si wee kwuo kedu onwe ụlọ a na-erite na eze ndị Igbo na China eze ndị Igbo na yes uru mgbe na-adala ibi bụ uru dị nta ọkịka na-ese okwu uru ọ na-erite n'ime ya dị nwa maka na ife eji wee wepụta ife eji wee mebi ya bụ ize ceremonial Sunday dịka ụmụ akwụkwọ Igbo taa aka madịghị ebe a ma Jizọs na-agba ọfara ebe fara dị ka eze ebuzi ebudu ka eze elu m ụzọ gbachie 30 minutes ka nọ na Amaobi bypass ebe Jizọs na-agba ọbara ọ ndị omenala na-eme ike adịkwa na kede welu IG squad welu gọvanọ squad bịapụtara ndị omenala niile so ndị Igbo na-aka mma n'ife gịnị foreign ife si ofesi ihe na-aka adakwa ya ji wee jee China na-ebute ụmụ ihe niile ezi Igbo ife mebiri bụ seremoni ya nwa aṅụrị nwa nghọta ebe ọbụla Igbo nọ anyị gbakọta ọrụ si na Igbo na-eri ji na-enwere onye ndu Igbo nye akpọ ịkpọwụrụ ihe eze maka na eze ndị ebudo ka etu a mgbe eze ọfa abụ eze sọsọ na Anambra ma ọ n'ala Igbo ka ọ ya bụ ara ịkakafọ pụta echiri ada ara ịkakafọ ọpụta enyere ya ọ na-aza eze
eze ndị ekpilibe eze ife ọbụla ị na-eme n'ụwa echiri enye gị eze bụragodi ị na-anya na chọchis a na-enwe eze ma katọlik a na-enwe eze so eze bụ ife enwebiri ka wee na-enwe egwuregwu ndị Igbo na-akpọkọnata ndị Igbo n'obodo dị iche iche ndị bụ eze nwere ugwu a na-akwanyere ya na mba niile ndị ahụ ọ na-achịkwa enwere ife a na-erite enwere ife a na-atụta enwere ugwu a na-akwanyere ya so ihe dị mma anụ ihe ọnwụ ọbịa gafezie oke ife ọbụla gafere oke adịrọ mma so olu dị na ya Chiedebe ogele ọhaneze ndị Igbo Vice President dịka o si si na uru dị na ya ihe ọghọm dịkwa na eze ndị Igbo na Lagos eze ndị Igbo na China ọnwụ dị na ya bụ imefe ife oke ewepụta imefe ife oke onweghị ọnwụ dị na ya because like you said no ceremony they are just ambassador of Igbo culture. So outside the Mefe the man Mefe more as power corrupts, absolute power corrupts. Absolutely. So this is sometimes anytime you don't have limitation. Everyone come go so. As not go there. Nwoke nwaanyị na-etiri Igbo dorie ihe doro arụsị ma ọ bụ nwaanyị na-etiri Igbo ọ ga-ama na arụ edoro Igbo arụsị na nkeke oge onye na-ede echi mgbe mbụ ndị igwe ebe a maka ibe aka ji ọgwụgwụ because enwere ọdịghị prọpa agba ga-eji etiri Igbo maka na ndị John wee mee ya ịbụ eze ndị Igbo. Mba, ndị ha na-eme n'etu o si eme ihe dị ka ha na Lagos Igbo Union agree na a na-azụ eze onye ga-ewezi ndị ọkwa ndị nọ ebe ahụ be anyị nọ Lagos ahụ ndị isi ndị na-achị ndị Igbo Union na process of Igbo Union maka ha mechaziri na-azọwazi onye ka ibe Zesi Obu leader of Igbo Union, Baza eze ndị Igbo. So when you create a side in there as corruption, mana ndị Igbo na-esikwa ebe owu ebe ha si echi ndị mmadụ ichie na cabinet. Jechi ebe na power ya okwu ebe ahụ. Mana ha oludo ebe na basere okwu. Pachikọrọ dị ọgụ aba. Enyeghị ya power. Then ịbịakwa n'ebe ahụ na-amụgasị among ndị eze ahụ ọ nwekwara kabinet ebe achọba Lagos kamgbe Lagos mmadụ eze ndị Igbo Ikeja eze ndị Igbo ime Lagos eze ndị Igbo Osomole eze ndị Igbo ọkwado ahụ ga-anọkọzi were onye chairman onye buzi onye isi kpụrụ onye a ga-echi echi okwu among them ma ọ so eze ọba ndụmọdụ gị nye ndị a na-aza eze ndị Igbo biko ndị bụ ndị Igbo ekele m unu ndị eze ndị Igbo gburugburu ma ndị eze ndị Igbo diaspora ma ndị eze ndị Igbo nọ n'obodo niile ọ ga m ekene unu mana ofu onye ntị ka nkenarịta bụ eze Igbo Ghana na eze Igbo Kodovu ndị emeketa ife omenala Igbo mụọ mgbe anyị gbakọta na Ghana ndị Ghana onye ọdụzi aka ya erebe ndị Igbo dịka nwa ifewa na-eme na-atọ anya ụtọ ibu omebọsị eze Igbo Ghana na-eme ihe ibu ebe ahụ ejenụrụ mmụtụ ndị je inviteshọn ife ndị afụ na onyonyo na akwụkwọ Facebook na ebe ndị ọzọ ideketa ihe a na-eme ọgụwa ga-agụ ụkọ gị jee okeshọn eze Igbo Ghana ma ọ ka apịko fakmo nke London ndị London merezi ọdụ ka eme na-atọ anyị ụtọ na-atọ Igbo ụtọ akwalite anyị na-akwalite asụsụ advice m na-enye okwu na enwere etu gọọmenti ya esi ka ibido n'ihe certificate maka na ọ bụrụ ihe certificate agba federal and regulations gọvanọ ife na anyị eme etu a na anyị eme etu a emeketafanata ndị okenye dịka ndị isi ọhala eze ndị Igbo akpọ ha meeting ha na ha nọ ọdụ bụragodo otu awa bụragodo awa abụọ arapụta ihe niile a na-eme na n'uye eme ihe advice na ihe etu a ga-etu ya esi na-eme ihe na ịkpọ ọkwanafọ nna bụ ọhara eze nwoke n'Igbo ọkwanafọ Igbo fụwadụ ọdụ na-ekpuru uche asa agafekwe na etu a si eme na etu a
ndị gọọmenti anyị kwesịrị ka dịka ama na ọfa bụ nwa afọ Igbo ada ọzọkwa anyị enwere ndị obi Igbo mere ịnụ n'ime ibe a na-eme ibe a niile Igbo enwere obi ndị arịwa nwere obi ndị odudu akpacha ala ọ na-etu afọ sọsọ ndị Igbo ka anyị agba akpacha ala abịa na mitin ụmụnna ọsọwa oyibo sopere abịa na mitin obodo bụ iji atụwa agbọwa akara mma ndị niile na-eche nche niile n'ebe ahụ naanị ibe anyị na-ekwu ibele mekpụkpa ha anya biko ọ sịrị ka Igbo ga nata azụ ka anyị nwee asụsụ Igbo ka anyị kwụsị nlezi onwe anyị ndị ndu ndị Igbo obodo niile ihe unu na-eme dị anyị ma ọ na-atọ m ụtọ mesịrị nke a gụrụ ere ya unu jisi ike mana ibe anyị na-ayọ si emeka ebuzi n'ike si emezi n'ime ka ha na maka na ịkụwa na-ebute karịsị ego ha na-ebute karịsị tọpik ọzọ inye eze ndị Igbo diaspora certificate. You can't build a house without a foundation, and you can't build on it. The SND, let's start now. I know so good. When you are SND, people na Anambra get certificate from Igbo as far as I am concerned, they are not recognized by government. Because they don't have no certificate. If you do process, and the man many states they marry their wrong. And when the chieftaincy edit in Anambra, all the specified, and when they need so the one I verify well, my head back into command, man, suddenly the band man, come in the license to do more than what they do. I think As of Ramas Asozo, I catch up on the body. I say, no, that's what they did. I thought, never, Don or Yenji, my producer, as a Omoji, Cardinal Boss or Dalum.